comment he made today when Evangelist Ebuka landed at the airport. Evangelist Ebuka landed at the airport, where Peter Obi now travel out. The moment Peter Obi follow Evangelist Ebuka, where for the mission after Evangelist Ebuka you were Anambra State. Do you know what he did? He cancelled his trip and he got immediately on the convoy heading to government house. From government house, he followed them to Agree in Anambra State. You see, that is to show you the kind of commitment and love that man to Ife Basalo by Iwe Watan Ife Merie na adoration is uncalled for. Only Ife Basalo ndi Igbo na go, and he always like to get involved. Somebody now travel for a serious engagement, cancelled it because Nasi Nafife could be a lawyer. He cancelled it and he immediately got involved to come and commission a historic project in Anambra State. Peter Obi is a game changer. You gotta go. If I'm in love well more, you gotta go. If I'm in love well more. So he cancelled his important trip on Eme just to join the convoy of Evangelist Ebuka to government house, from government house to Agree to come and commission a historic project, the first of its kind in the history of Southeast. You gotta go. One day, he hate Evangelist Ebuka. You are the enemy. You are an enemy to Igbo. Only with somebody, you are a blogger, you are a head of any ministry or denomination in the Southeast or in Nigeria, and you have not made a video to commend Evangelist Ebuka for exactly what you have done, what he has done. You are an enemy to Igbo. Only for the nation now for the Mandibo. You want to go all thanks to Peter Obi for identifying with that vision to fulfill a childhood, if I will, vision Evangelist Ebuka since his childhood, for fulfilling that childhood vision, for being part of that movement. May God bless him. I just wanted to tell you that Peter Obi was on that ground. He got to go, but it's not a campaign ground after all. He has been recognized and all very happy. But I just want to know that Peter Obi cancelled his engagement upon seeing Evangelist Ebuka at the airport, just to join the train to Agree to come and commission a historic project that is going to benefit the people of Igbo and Anambra and Southeast in general. Share this video. Share this video. Share this video. So if I were the arrival of Peter Obi na the ground ebeza yomelife na Agree Anambra State, amomo Evangel bia na comment section na video me yesterday fu ebe ndị mmadụ na-ekwuso na-ekwuso na Peter Obi bịa mana na onwe onye fu Peter Obi na-ekwuso na Peter Obi bịa mana na onwe onye fu Peter Obi na Peter Obi abịa ho kedu ifu na agbagara na Peter Obi abịa ka ọ na ọbịa ho ọwụze na Peter Obi abịa ho ọnyawo na event ya ijeru na ohu ozi ọ na Peter Obi nwere ike ịba plane bịa Lagos ga all the way to Zion to go and see Evangelist Ebuka. Kedu ife na doubt zi na agwa no cancel engagement here na airport oblo joke draw people jereje. Peter Obi was leaving flight oji apụ ha landere nyanwa nwelu engagement onwelu but all cancel here by ozugbo na the movement. Kedu onye wu onye Anambra State ya afọ ife dị mma say no yeso ko oje informal solo wuru a witness to the commissioning of that historic project. You gotta go. So ndị na-agbagha na ọbịa ha na ọbịala mommy phone na agbaghala the young man ewelu n'aka eje Zion jefe Evangelist Ebuka. So ka ezi ife ihe ejizi agbagha na ọbịa Zion Grand or na ọbịa Zion Grand. So onya dị ife ahụ mgbe ọ na-abata ife ahụ mgbe ọ na-abata na ebe melody
the event yesterday. Only a jekwisi na koda, ijekwisi na koda. Agwa m na nwoke na nwoke ha n'ọnụ na mmadụ ka ibe. Ịghọtago Evangelist Ebuka Obi approve go n'ọwụ nya Governor Soludo sere na ọwụrụ na other ministries ye emulate this part of Evangelist Ebuka Obi. Or na ha ye emulate this part of Evangelist Ebuka Obi. If take a trip to Aguleri, nya oblo ga on a trip to Aguleri, iru ebe ahụ if we be nda akpọrọ ego n'aka, if you sell ebe ahụ is money. Now that 2-story building, don't forget that the last time njele ebe ahụ wo mgbe aka na-eme foundation of that 3-story building, of that 2-story building, sorry, abi 3, either not 3 or 2. But look at how fast emegolu. Ndị nwere ike icheta the last time njele ebe ahụ nwebere oge kịta post home video ka iwe fu before and after that project. Onye free ife dị mma nyata oye ka ife ọma wee kpọrọ ihu. Ịghọtago awụzi na amosu adazi na eri onwe gị amosu. Ịghọtago Evangelist Ebuka Obi nọchalụ nke achị aka nya ọwụgodo na nwere ife o mere uru n'ọzọ wuru edeghu n'abalị inwe eziokwu o mere ụnụ taa kpuchi ọnụ enwe anwa apụta kịta ka ịbịawa ọzọ ọnụ ndị mmadụ asị na ewu amosu ndị mmadụ asị na ihe ezigbo mmadụ fata ịpụta kịta ịbịa kwughere ya ma na ahụ adịghị ebuje ewu isogoro na the first set of people ya occupy the psychiatric section do na that hospital. Ịghọtago do na that facility. Ịghọtara so ife ọma to ife ọma nke a mere ụnụ taa kpuchi ọnụ. Ịghọtara share this video if ahụ mgbe Peter Obi batara na that ground na Grey ọnọdụ alive unplanned or just for the train or join all the train of positivity ngo nwa nọrọ n'aka aka na-akọ. Ịghọtago share this video maka akwụkwọ ezugo. Ịghọtago